ihe a bụ ajụjụ ị nidiri ịjụ onwe gị. Ọ bụ ọkpụ isi amara akpụ ka ọ bụ na agụba dịrọ nkọ? Nwanne mmadụ, abịara m ịgwa gị na o nwerokwa ebe a na-esuru ụtara n'elu anụ. Nwanne, ịdị ebe afọ adịrọ. O nwere ihe m chọrọ ime ka ị marụ na ihe ọbụla ịfụrụ a na-eme eme, na ahịa ọbụla ịfụrụ a na-azụ azụ, ọrụ ọbụla ịfụrụ a na-arụ arụ, nwanne, e nwere onye butere patan ọrụ afọ, e nwere onye butere patan afịa ahụ ịfụrụ. Nwanne mmadụ, gbagharịdebe. Gị nwa bụ onye fụrụ onye si Aba wee nata, n'inwa ịnọbụ Ọnịcha, ọ na-agụghị agụụ ka ị nakwuru onye ahụ na-aba ebe ọ nọ. Gị nwa bụ onye nọbụ Ọnịcha, ọ na-agụghị agụụ iso onye na-aba jebekwa na Aba, na ọ na-aba ka ife niile na-emezi. Abịa na ịgwa gị gbagharịdebe, tụọ anya na ana ka ị mara ife ị kwesịrị ime. Abịa na ịgwa gị na o nwere ebe a tọrọ ute, ọkwa irukwa ebe afọ ifukwa ife ndị ahụ na-agabiga. Iru ebe afọ ife ndị ahụ na-agabiga, enwere ebe a tọrọ ute. Nke nwa bụ onye nọba anyị, ọ na-agụghị agụụ ije obodo oyibo. Abịa na ịgwa gị nwanne na enwerekwa ebe a tọrọ ute. Enwere some people, gị nwa bụ onye nọba anyị ka dị mma, mana ịma nghọta ife a na-agwa gị. Enwere ebe a tọrọ ute. Agbagharizina ka m na-agwa gị. Gị nwa bụ onye fụrụ onye si Aba wee nata, ọ na-agụghị agụụ ịhapụ Ọnịcha ịnọbụ ka ị soro ya naba Aba. Nwanne, agbagharizina. Enwere okwu ndị Aba kwuru, asị gị if you bend down you will see Aba. Mana some people garụ dị ya ebe ndị ọdan na-atụ alụ ntu ha ga-esi hapụ nyagba Aba nataba Ọnịcha. Some people nọ na nyagba Aba ahụ na-atụ alụ ntu ha ga-esi hapụ ya naba Lagos. Nwanne mmadụ, enwere ebe a tọrọ ute, enwere ebe ya wụ ije ruo a na-esiri ụtara n'elu anụ, enwere ebe a kụrụ osisi na-amị ego. Ịnidiri ịghọta na onwere ebe a kụrụ osisi na-amị ego, na ife ịnidiri ịghọta ahụ ebe ọbụla ị nọ, nwanne, nọsi ike. Ebe ọbụla ị nọ, nọsi ike. Nwanne mmadụ, ebe afọ ọ na-agụghị agụụ ka ọgụ jee ebe afọ anya gị ego, ebe afọ ọ na-agụghị agụụ ka ọgụ chenjie lokeshọn. Ịnidigodoro ịjụ onwe gị ajụjụ, ọ bụ ọkpụ isi amara akpụ ka ọ bụ na agụba adịrọ nkọ? Na enweghị onye paakị sagoro akpị ya otu ọ ga-esi chenji lokeshọn, otu ọ ga-esi chenji obodo. O jikwa ọ bụrụ na anyị atagbugo onwe ya n'afọ, ọ paakịchaga akpa ya nata vileji. Ọ mgbe ọ ga-aga jụọ ese, mgbe ọ ga-aga jụọ ajụjụ ife na-eme ka a na ọgwụ ya na o nwere ife na-eme gị, kama na ife ị nidiri wee tọrụ anya na mara ife ị kwesịrị ime, mara otu ndị ọzọ si eme ihe, mmalụ na ọwụ ife ị nidiri kreti your own pattern. Nwanne mmadụ, achọrọ m ime ka ị marụ na usoro ahụ ifuru ndị ọzọ si azụnyawa afịa ahụ. Ị nidiri ịtọ anya na ana marụ na ihe a ọ bụ ihe ị ga-akọntinu without the same method, ka ọ bụ ihe ị ga-ekreti another method iji wofu na test na-agalụ gị. Ọ bụrụ ịgba ọsọ, nwanne, agbatara ya n'ọsọ. Enwere ebe a kụrụ osisi na-amị ego, enwere ebe ya wụ ije ruo, nwanne, ịlaụcha ụra teta n'ụtụtụ, nwanne, ego ejugara must go. Nwanne, ndị afọ ị na-ahapụ ebe ahụ, ebe afọ isi agbapụ ọsọ na onwerezi ife dị na nyawa obodo, na onwerezi ife a na-eme na nyawa obodo. Nwanne, enwere ndị na-ebe afọ bụrụ ọgaranya, enwere ndị na-ebe afọ na-eriju nri afọ, enwere ndị na-ebe afọ ya wụ ikwegoro ha nkwa ego ka ha hapụ nyawa obodo, ma ha ekwe na hapụ ya. Ihe ịnididebere ime, gị nwa bụ onye na-achọta isi agba ọsọ, ihe ịnididebere ime ịtọ anya na ana mara ife a na-eme, mara na onwere another way, nwanne, onwere another new method, mana nwere another new method or another way. Gị nwa na onwe gị ekreti ya gbakwa ọkụ, ya gbakwa afịa, maka na ụzọ ahụ ịfụrụ ndị ahụ ga-eso, usoro ahụ ịfụrụ ha bụ ndị na-arụ ọrụ soro, usoro ahụ ịfụrụ ha bụ ndị na-azụ afịa soro. Ọ mmadụ kretiri, ọ mmadụ chọpụta data idea ahụ. Ife ahụ ịfụrụ na-aga afịa n'ebe afọ ị nọ, ị na-achọ ịhapịa gbapụ, nwanne, ịchọghị itinye aka na ya. Achọrọ m ime ka ị marụ nọọ mmadụ ife chọpụtara ya, ewe omenyawa ọfịa ụwa bụrụ ụzọ nke a na-aga ya aga. Ịgbapụ ọsọ, onye ka ị gbapụrụ? Achọrọ m ime ka ị marụ nọọ mmadụ na-eme ọfịa, mmadụ ife mere ọfịa ọghọ ụzọ. Ịnidiri ibe ndịda mara otu ị ga-esi mee ebe afọ ị nọ. Ebe afọ ọ dị gị ka a gasị ọfịa na ụzọ adịrị. Ebe afọ ọ dị gị ka a gasị na o nwere ozi ife a na-eme na anyanwụ obodo. Ebe afọ ọ dị gị ka a gasị na ndị niile na-ewute ndị dara ogbenye, na onwezi ndị na-ebute ike, na onwezi ndị a na-agọzi. Nwanne, ihe ịnidiri ime wee ịtọ anya na ana marụkede na ọwa ọkpụ isi ji ya amaghị akpụ ka ọwa agụba ji ya adịghị nkọ. Ịnidiri ịma biko ọsọ bụrụ ndị ọzọ na-akụ n'aba ndị n'iru,
gụwa ndị a na-akụnaba ndị n'azụ ịnidiri ịjụ onwe gị ajụjụ ji wee isi eme ntụ ndị ọzọ si eme ọ bụrụ na ọ dị semtem why na dịtị na aha agalụ gị ife ịnị dịziri wee chọọ another way, another new method, another new style ị ga-eji wee tinyekwa na nya bụ ife ahụ fụ na ọ na-aga aga ọ bụla ịgbapụ ọsọ enwere onye hepụ ilukwa ebe afụ efukwa ife ndị ahụ na ebe ahụ na-afụ by then jebe adịrọ mma anaba adịrọ mma ịnidiri ịjụ onwe gị ajụjụ dịka ọtụtụ ndị mmadụ na-anata ekeresimesi ọtụtụ n'ime fa pakejiri onwe fa ụdị ha ga-esi lupu ọgọ ụdị ndị mmadụ ga-esi wee fụta ha n'ụdị na-emekwa ụdị ndị mmadụ ga-esi wee fụta ha nnọọ ha nwa bụ ndị a na-eri ego nwanne m achọrọ m ime ka ị marụ ekwena ka mmadụ ghọgbuo gị ekwena ka mmadụ ghọrịa gị na nke ikpeazụ a enwere ebe a tọrọ ute nwanne ilukwa ebe afọ ịfụkwa ife ndị ahụ na-arịa efukwa ife a na-agabigakwa di ya by then ịtụwakwa alụ ntị ga-esi nachiata to ebe ị nọbụ bifo ịtụwakwa alụ ntị ga-esi nachiga azụ n'ebe ahụ nke ahụ isi wee gbapụ ọsọ nwanne mmadụ enwere ike by then ma ga-eji na enough capital ma ga-enweta n'onwe gị naghachikwa azụ balansịkwa ntụ isi balansị bụ bifo achọrọ m ime ka ị marụ na ebe afọ ọ dị gị ka ọ gụlapụ gbapụ ọsọ na-enwere ndị na-ebe afọ na-eme ọfụma ihe ahụ dalin ahụ ị nọ na ya ọ dịghị ka a ga-asụ ụzọ hazi aga ọ dịghị ka a ga-asụ akụkọ mgbe ochie na ndị na-ebe enwere osike na ha na-eribuzi nri ọnụ achọrọ m ime ka ị marụ na ọtụtụ na-eri nri ọnụ ọtụtụ na-ericha eri n'ifu nke ha nyere mmadụ ife ịnidiri ime ewe ịtọ anya na ana mmadụ ife ịnidiri itinye n'ọrụ mmadụ otu isi ahazi ọrụ gị mmadụ na ọkwa ife ndị ọzọ na-eme ka ị na-eme mmadụ na ọ na-awa na-akụnaba ndị n'iru ị na-akụna n'azụ enwekwa ori ọgbụgba okudukwa iche enwekwara ike gụnwa na onwe gị ihe onye a na-eme ọ hapụ ịda agaziri gụnwa na-ejikwa nke ahụ iche mana ihe m na-ekwu okwu ya bụ ndị zụtara afịa ugboro na maọbụ ịtọ ndị rụtụrụ ọrụ ugboro na maọbụ ịtọ gbapụ ọsọ na-eti na o nwere ife a na-emezi o jikwa ọ bụrụ na ọ hazi aga o jikwa ọ bụrụ na agụrụ na-egbucha ndị niile na-arụ ya nwanne mmadụ ịnidiri ịjụ onwe gị ajụjụ ọwa agụba ji ya adịghị nkọ ka ọkpụ isi ji ya amaghị agbụ ọwa isi a na-akpụ mere takataka ịnidiri ịjụ onwe gị ị na-akụ na ọba ndị n'iru ka ị na-akụ na n'azụ ịnidiri ịjụ onwe gị ajụjụ ka ị mara gana ebe ife na-emeghị isi ịnidiri ịmagodo ebe ife na-eme gị isi maka na onwerekwa ebe a tọrọ ute onwere ebe a na-esuru ụtara n'elu anụ enwere ebe a kụrụ osisi na-amị ego enwere ebe ya wela uche ụlọ ụtụtụ nwanne ịtata ego a na-amị mmadụ mere ọfịa ọghọ ụzọ mmadụ mere nyaba azụ owe ụgba nkọrọ nwanne mmadụ mere nyaba azụ owe ụgba sekụlụ ahụ ị na-afụ owe ụgbakọ onye ọnụ ahụ ntụ ahụ isi afụ ya nwanne ịnidiri ịghọtagoro ịnidiri itinye ijugoro onwe gị ajụjụ ịnidiri ịjụ onwe gị mmadụ ke n'ihe ndị ịnidiri itinye n'ọrụ na nke ikpeazụ a iji wuo ofu na ihe ị na-eme na-emuvu ọ bụghị ichenji lokeshọn ọ bụrụ isi na aba naba Legọs ma isi na Legọs naba aba ahụ dị problem nwere ịnịdigodoro ịjụ onwe gị ajụjụ tụchaa shọ na-edo tụchaa shọ na gụnwa na onwe gị niile emeti ihe ị na-eme nọ na omebere machi ekweghị nwanne n'ọnya nwa bụ nsogbu gị nneji nke afọ iche ekelekwa m na uwe na-asị unu nke onye chinya zelu nwanne mmadụ o bido taa adịba mma ọ dịbakwara bụ onye gaziere onye ukwu gaziere onye nta ya gaziere nwoke gaziere nwaanyị tụsara m ozi a maka ọrụ mpeji afọlụ sọskraịba na my YouTube channel nwanne mmadụ